today's topic says Ajo Ofia or Ajo Ofia. Ndewo maka isonyere anyị tata. Anyị nwere asụsụ Igbo. Isiokwu anyị nke taa gbadoro okwu na isiokwu na-asị Ajo Ofia ma ọ bụkwanụ Ajo Ohia, that is evil forest. Ine anya n'oge gboo, enwecha ọtụtụ akụkọ anyị nụgoro mana akụkọ ifo gbasara Ajo Ohia. Mgbe ọbụla ị nụrụ Ajo Ohia site n'ọtụtụ akụkọ akọgoro gị, ihe mbụ ị ga-amata bụ na ọ bụghị ezigbo ihe. Ebe ahụ abụghị ebe dị mma obibi ma ọ bụ mmadụ ije. Abịa na Ajo Ohia, o nwere ndị a na-atụnye na Ajo Ohia bụ ndị mere arụ n'obodo. N'oge gboo, anyị anụgo ọtụtụ akụkọ ndị a tụnyere na Ajo Ohia bụ ndị mere arụ. A na-akwanyere ndị dị otu a elu. Ile anya na ọmụmụ ihe anyị mụrụ n'oge gara aga, anyị kwuru maka ọtụtụ ndị okenye bụ ha nwụọ, ha sị ka a hakwara itinye ha na ebe nchekwa ozu, ya bụ mọchụarị n'asụsụ bekee. Maka ihe ha ji ekwu ya bụ na ha chọrọ ka ha rụọ ụwa ọsịsọ bịa mezukwa ihe ha na chi ha kwuru. Mana taa anyị na-ekwu maka Ajo Ohia. Kedu ndị a na-atụnye na Ajo Ohia? Ọ bụ ndị mere arụ. Ndị mere arụ n'obodo ka a na-atụnye na Ajo Ohia. Anaghị akwanyere ihe elu. Ihe jikwa na-atụnye ha na Ajo Ohia bụ ka ha hapụ ịlọ ụwa ọzọ, dịka ndị merụrụ ala, ndị mere arụ ibe nne, ndị mere ihe ọjọọ dị iche iche dịka igbu mmadụ na arụ ndị ọzọ. Ihe ọzọkwa ị ga-amata na Ajo Ohia bụ na onweghị mmụọ ọzọ bụ ya bụ onye nwe Ajo Ohia ahụ. Ọ bụ mmụọ ndị ahụ niile mere ihe ọjọọ n'obodo atụnyere n'ime Ajo Ohia. Ọ bụ ha na-awagharị n'ime Ajo Ohia ahụ. Ebe ahụ bụziere ebe obibi ha, maka na enighị ha eni dịka esi eni mmadụ, maka na achọghị ka ha lọghachi ụwa ọzọ. Ọ mmụọ ha ga-abịa birizie n'ebe ahụ na-agagharị, dịka anyị na-arụ n'akụkọ ifo na ụmụ onye wufuru mmiri, ọ gafee Ajo Ohia, ọfụ mmụọ nke mbụ, fụ mmụọ nke abụọ. Ihe a bụ n'akụkọ ifo. Tupu atụnye mmadụ na Ajo Ohia, ọ onye mere arụ, ihe obodo na-asọ nsọ. Maka na onye bịa na-anwụ, onye nwụọ ya koo, ndị obodo ga-aga chọọ ihe mere onye ahụ ji koo. Ọ bụrụ na na-arụ ka o mere, agatụnye onye ahụ n'ime ebe ahụ. Enweghị ike hapụ ịlọghachi ụwa ọzọ dịkadị akpụkpọ arụ ha kpara n'oge mbụ. Denyere m na ngalaba ebe a na-edenye okwu n'ala Igbo gbaa gburugburu ugbu a, maọbụ n'akụkụ be gị, mgbe nwere ebe aka enwere Ajo Ohia, a na-atụnye ndị mere arụ dị iche iche dịka ọ dị ugbu a. Ọ bụrụ na o nwere ka edenye ya, ọkwa na onwe ha ọ ga-edenyekwa ya. Emesienụ, chetanụ na ọ bụ gị na Rejoice Chinwendu TV na-enwe mkparịta ụka dịka ọ dị ugbu a.